ekenekwa m gị Igbo ndị ọma na-ege m ntị, because na Ijele, one thing about Ijele, ọ maka isi akpali ndị mmadụ. Izuụka nke gara aga, izuụka anụnwa kwa bụ izuụka n'ime izuụka anụnwa, ụmụ nwaanyị ndị Abia State pụta si ka ha mee gịnị, ka ha tike aka ọnụ si na Alex na Oji ụzọ kọla manchi na takwa ha ọzọ. Enwere onye na-amaghị history of Aba women riot. When it comes to Abia State, ụmụ nwaanyị nwere power wee. Enwere onye na Nigeria na-amaghị the history of Aba women riot. So ụmụ nwaanyị wee kee akwa n'ukwu wee sị na Oji ụzọ kala na ọma nchekwa ha ọzọ, na Oji ụzọ kala ya anwụ na anwụ ka udoche. Bible says suffer not a wish to live. Oya Bible okwu. Ijele wee bulu da video wee kpọbụ ụmụ nwaanyị na ha bụ akwụna, na retired akwụna ka ha bụ nye. He doesn't even care whether na ụmụ ndị nne mmadụ, somebody that doesn't have regard for people's mother. Ego one ka ị na-enweta n'aka Oji ụzọ kala. What is the significant achievement of Oji ụzọ kala in Abia State? Kedu ihe Oji ụzọ kala ya sị na o mere ndị Abia State as a whole? Ụzọ ka ọlụ ka ọ bụ ọkụkọ oti ka street light goal. Oji ụzọ kala pụta gosi anyị two of his biggest achievement in Abia State. Nothing, o nwere ihe ya ejide aka si na Oji ụzọ kala mepụtanwu na Abia State. Ijele wee pụta wee bịa kwuo okwu about Alex Otti na Alex Otti si na Oji 200 and gịnị when we import one. That thing was error. Mgbe a na-type those things, error ka ọ dị. He came out to clear to clear the audience. Gwakwa ndị mmadụ na ihe a bụ typical error, not what they plan to write there. No error ka ọ bụ. No error ka ọ bụ. Oya aya nọzi na Nigeria nwe a governor na budget billions of naira ka ewe lụọ graveyard maka ndị bandit na-egbu. What stop him from putting that money na security ka ewe save we life? Man, oya wepụta budget ego ka ewe lụọ ndị mmadụ grave ebe ha nwa yelu, and you feel that na those things not the common. Akwa if you know the very very common. Ka ị na-eje n'obi ka ji n'aka, mana nene in this video kuna fwana one thing m ekwu kana ndị Abia State wucha na anya unu. The propaganda is heating up against Alex Otti. Wucha na anya unu. Hiye na asa na anya gocha na ntị unu. Stand your ground, no nwekwu ihe na-eme. Stand your ground, lose Alex Otti. Unu fugo ka anya the other state na Igbo anyị. Unu fugo ka anya the other state na Igbo anyị. Ka ọ dịkwan. As a man, then Kabuchane, all these ones too, na mothers abi. The most foolish, you just saw the most foolish generation, the most evil generation. You see, this our generation you are seeing. You have this number of nihilistic people because they were raised by useless women like these ones. You see, when I tell people, say, please don't assume I'm referring to your mother, especially if you grew up in a responsible home. Now these kind of people, now then they born all these ones where they come here, they type rubbish. Not them. Watch all the people celebrating this nonsense. Everywhere you see this video, go check the type of people where they celebrate them. Then you go know the type of where the foundation of these people where they deal with come from. Singing about Nekunu Dichakon, singing about death. We can lose Rumunia which day. Uni agwe unu nege abuse na Nigeria. Kaine unu gure egwu a ka mara one n'ime unu ọ ga-ebuzo ahụ.
Oduzokali is not somebody I emulate, it's not somebody I'm fond of. But how is this politics? Like, how does this solve any issue? Oh, you people have this energy, and Okeze Bazu did complete 8 years in Abia State. T.O.G. did complete 8 years in Abia State. What's the accusation against Oduzokali that he was building Ijele, Items, all those sides? T.O.G. built where? Okeze Bazu built where? Your current governor has bought photocopiers 252 million or 54 million per unit of photocopy machine. Obogodo na ebidaya enwere importer na import photocopy machine na enweho adem ejuru 250 million in business. Many of them ade ejuru 250 million in business, but someone used it for one unit and they told his clerical error. Have they returned the money? Where is the EU solar power money? Oh, you thought it's Abia State money. Where is the EU solar money? I'm asking you people, this is what I know. This is what I know to be true. Una happy bunu gana focus. Na goro Oduzokali Ugwuonu. You probably didn't see the video. You may see it. Manakwe for you no Ijele ogebuzo ruo nini. Once again, I'm not Oduzokali lover. Everyone knows, and those who know me personally know where my personal animus towards him is coming from. Till date, I'm still harboring grudge against him, and I will carry it to my grave. But that does not mean I will come and join you people. You know me peron na agreedi or those retired local ashawo no kwa ota ndo to man and the cano. And they can't all these ones. So all these other women will give Abia State bad reputation. Not them be this. About women riot. She not like this, they take do about women riot. And some fools that don't know their history. Some useless people are now equating it to about women's riot. Those days, what were they rebelling against? They said they will pay tax. They told them never. But all these fools, anyone where they do business, where government they collect tax, if they pay tax, but those women refuse to pay shishi to anybody that they are mothers. Imagine that society compared to Ghana. They check tanda shawuni runa kohid. Na neje ekpere Oduzokali ekpere unu niile ga-amụchacha kwefuru tọnda ga-agbogbu niile etu aka ga na-amagharụ IPU na ya ka eji na-enwe ozi political conversation in an Igbo. Like he didn't, you could have found something else. Where are the placards? Go and check the archives of the Aba women's riots. See how determined they were and what they were fighting for. Nubiebana ejeje chikota chu nechu ni kai chip kai etanol na ebucha mkpuru obi unu. No muheri cha beba na akohiri. Yekun chaka ndi mmanya ndi gburu mmiri.